Hello guys, and welcome to another one. So I'm still bringing you guys update from the burial arrangement of late Senator Dr. Patrick Ifeanyi Ubah, and right now we are in his country home for the Vigil Mass. Tonight is wake keep. We are observing the wake keep for the senator. So tomorrow is now the burial proper. So let me allow you to watch this video and see how the wake keep went. Maka ndị nchekwube ha niile bidoro ma kwụsịkwa n'ụwa ka ha bịakwere n'ozi ọma nke nzọpụta ebe gbanwee ndụ ha bịa nwee okwukwe na Kristi onye bụ ụzọ eziokwu na ndụ. Ndị na-ata ahụhụ na mmadụ nwụnarịrị ha ka afọ ọma nke ndị otu Kristi ibe ha gbaa ha ume bịa benatara ha nchekasị. Maka ndị niile gbakọtara ebe a ekpere nwanne anyị Patrick Ifeanyi Ubah ekpere ka anyị na-echeta oge niile nke ndụ anyị n'otu ụbọchị na anyị ga-aza ajụjụ maka echiche anyị gaa, okwu ọnụ anyị gaa, na omume anyị gaa. Maka ndị niile nọ n'akwa ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche ka Jesu Kristi onye jupụtara n'afọ ọma n'ebe ndị ọrịa nọ gosi ha ebere ya, nye ha ngọzi niile nke si n'elu igwe, bịakwa nyeghachi ha ike nke ahụ na nke mkpụrụ obi. Ndị niile hapụgoro ụwa ka dị nwe na Jesu Kristi onye nzọpụta na onye ebere, nye ha ntọhapụ na njọ ha niile, bịa nabata ha n'ala eze nke udo na otito ya. Ka anyị rịọ arịrịọ site na mmeri Kristi dị nwere anyị meriri njọ, na site n'ọnwụ na mbilite n'ọnwụ ya o meghere anyị ọnụ ụzọ nke eluigwe maka ndị nke ya. Ka anyị nabata Patrick na ezinụlọ anyị ahụ nke dị n'eluigwe, ya na ka emee ka ndị nke ikpe ahụ n'oge ikpeazụ. Anyị na-ayọ nke a site na Kristi bụ onye nwe anyị. Time for offertory. Feel free to give your offering in the nearest center closest to you. Ugbu a bụ oge onyinye, ọ bụrụ na ị na-anya n'ihu.
That's not. I know.